Afụkwa ka esi m na ya nụrụ nwaanyị nke izizi. Awe bata mụọli ofu nwa o. So ya na ya na-abụ nọlụ. Ya kwụghalịkata cha ndị mmadụ na-asị aje nụọ nwaanyị ọzọ. Mana nwa afọ ọ mụọli ya bụ ofu nwa nwoke. Ya na-eche ife a ga-eme na ya marọ maka na ya fụrụ nwaanyị a n'anya. Ịbagolo ndị mmadụ wee gwakọta okwu ya wee je wee nụọ nwaanyị ọzọ. Nwaanyị ọzọ ọnụgwa wee bata mụọli ụmụ nwoke na-anọ n'ofu nwaanyị. Sị m na nwaanyị a mụrụ ụmụ nke ịtọ wee ghọọ agụ o. Nwaanyị a wee ghọọ agụ wee na-echi nwaanyị nke isi o. Ka ọ na-echi nwaanyị nke isi. Ọ sị m akwụcha sọsọ nwaanyị a ga-egburu. Plantain cha sọsọ nwaanyị a ga-egburu. Ịka ya eme oche ọgụ and ọbịa kwụsị ike karịa nwaanyị nke izizi. O meghili arụ oligoli egbure. Ọ sị m nne na ya mụrụ ife a ga-eme na ụmụnne ya kpekete ikpe ọnụ gbafa bụrụbụrụ. Ọ bụrụ kwesị ọsọ ya na nwaanyị nke isi ka ọ na-eselu nọ ihe niile nọ n'agbata obi ma ndị bịara abịa ma ibube mmadụ mee like as long as na gị na nwunye ya na-afụ na exchange like good morning good afternoon nọ nsogbu ka ịbụdọọla ya na mgbe ọbụla ọ na-anya ọnyịnya ana niile ya nwere nọọsụ ofu a na-akọba na na-abọkị anyelu nwaanyị nke isi o. Mana ndị ọzọ niile nwaanyị ekwere ka etie aka o. Nwaanyị ekwere ka etie aka sị na a ga-eke n'isi. Ọ sị m nne n'ike gwụrụ no the worst mistake ya mere ya kwugheli ọnụ ma enye nri o ya sọpọtụ nwaanyị nke izizi ma ọ ya sị na ife obe adọrọ mma ma enye nri na nwaanyị nke izizi ga-edulu onye enu je gbuo akwa opusi akwụ na-apụta nwaanyị nke ibu ewelu panụ je bukola akwa ahụ niile ọ bata na biya ọgbọchasị afa nche niile banye. Ọ sị m nne in fact na nwaanyị nke izizi fusili anya nwaanyị amaghụjụ na ọma nna o. O wee meketi enya wee si mba wee kwapụkwelu nwaanyị nke izizi ya na ya na-agbabiri bidozi ịgwọ ọgwụ ka akwakpuolu nwaanyị nke isi. O wee bidozi ịgwọ ọgwụ ọgwọlọgwụ si ụzọ kwa abalị ọ na-eme nkante. Ọ sị m nne in fact na ya mara ka a ga-esi kọọla anyị na ya ma nkọsinwu maka na onye na-akọlụ m ihe adugo old. Ọ sị m nne o na ife ya mere bụ na ya pụọ asị nwoke wee jekee diọkpala nke nwaanyị nke izizi afọ kesie nye datina na ya gwọọlia ọ bịara ya egbugbuo onwe ya nọ ife ya gwọọlia na ya mapapụ wee kwu maka na ya chọrọ ka nwaanyị abụọ onye maka nọ ife ọ chọrọ ebe ejeneju ese asị na ọ na-achọ n'ofu nwa anụnwa ka ọ na-achọ ya wee kpọrọ ya kponye nwanne ya nwoke pụrụ ije tu. Ọ sị m nwaanyị a mgbe ụfọdụ na ị ga-anụ nwaanyị na-abụ maka ife ndị mmadụ ga-agwa gị they will push you into marrying two wives just because na ịmụtara nwa ma ọ na ịmụtara ofu nwa ma ọ na-achọ nwoke na-abụ ma ọ na-achọ nwaanyị na-abụ. Ọ sị m na nwaanyị amụọla ya nwoke na-anọ ofu nwaanyị wichi ụmụ na-ese na ife a na-agwa anyị kịta bụ atọfu ụmụ na-ese nwa ọ mụọrọ ya na ofu anwụgo n'ime o. Ofu ka gbala akwụna na ugwu Awụsa solu ndị Awụsa jewelu na ihe anụnwa bụ kịta 12 years afụbeghị anya o. Then nke obele wee gbachazie ajọ to the point na ọ na-abụzi efu ya na mami ya kwugheri ọnụ ọkụ ya otibe mami ya iwe o. Ọ sị bụ nke ọzọ bụ nke tọlụ nke obele ọ na-emeche ka onye isi adọrọ mma ọkọkọta n'elu ọkọba na mgbe ụfọdụ na ya mara ebe mami ya due wee je gwọsị ọgwụ nata nwa wee bido na-akọgheri ọkọkọta n'elu ọkọba na ọkọkọta ka onye isi dị mma ọkọba ka onye isi adọrọ mma. Ọ sị m nne mma kịta na unu enukwu na bie bụ maka ofu nwa nwaanyị izizi mụọrọ ya. Ọ sị m nne nya nwee pisi bụ maka ofu nwa anụnwa nwaanyị izizi mụọrọ ya na moto batalụ bie bụ maka ofu nwa anụnwa nwaanyị izizi mụọrọ ya na ụmụaka niile dịsụ ụmụanụ mụọrọ ya na ọsọsọ nke nwaanyị bụ ihe nụrụ dị n'ọlụbe die na ndị nwoke niile na o nwere ife a ji ha wee mee na o nwere nke ga-abụ ana nke ọ kpara aka ole nafa niile na ejere femelụ nwa mana ife ndị mmadụ push nyere into jee nụọ nwaanyị ọzọ maka na ofu nwa ka ije na ya nụ nwaanyị ọzọ mana ife ya nụtalụ bụ gịnị ezigbote nsogbu na nwaanyị abatara mụọ nwoke wee bido nye gị ndị ya nsogbu wee luo tata anya na-akọrọ anyị akụkọ ọgụ anụrụ anụ n'isi ikpe ya gbara agba n'isi ịka ya eme ọtụ alụnsị golu family ekita ọbụlụ family ndị na-enye nsogbu bụlụ family ndị na-agwọ ọgwụ bụlụ family even this boy gbasịa mbọ asị na ọkafa si agwọ nafa na-agwọsọ ọgwụ wanyị na this boy kwụwara aka ọtọ na si ife agwọla ya bụ ịbịa igbu m gị gbuo onwe gị
ọkwa ifu gị na unu afụla afa second wife nyerie nwaanyị isi sokwe wee jee nụta ya wee bata wee gba obodo ala. Mgbe ụfọdụ asepta ife Chukwu nyere gị, hapụ ife ndị mmadụ ga-asị na ife ndị mmadụ ga-ekwu. O nwere ndị ọ na-adabala o, yes, mana ọ dabarala ya ka a na-achọ ịkọrọ anyị. Ike gwụrụ ịgbagolu ka ndị be anyị si eme o. Ọ bụrụ na ị nụrụ nwaanyị nke ịbụọ ọnụwa, ivin gị nwa na-akọlụ m akụkọ, ị nwere ike mịa ga-adụ na happy. Apụghị ọtago maka na ife a bụ tradishọn ndị be anyị mịa wọzi alụ mgbe ị nwere nsogbu. Ihe mfele n'ihe a bụ na ị nụrụ ajọ nwaanyị as a second wife, maka na o nwere ndị ọ na-adabalụ. Ọpụghị ọtago, yes, o nwere ndị ọ na-adabalụ, mana ịgwakwa gị eziokwu o, ọkwa sọsọ 20% or 10 ka ọ na-adabalụ o. Ọda 8 bụ Chineke nna nyelụ gị aka o. Oh yes, n'ịmagonu na-ada afụ echi anya, maka na ọ bụrụ na a na-afụ echi anya, ịkara ịma ife ofu nwa a ga-aghọ andị ịkara ịjụ kwechiri si na ịma nnụ nwaanyị ọzọ. Apụghị ọtago. Ọsị m nne ka a na-akọlụ m ihe a kịta na ofu nwa ya yilie na-achụpụkwu gị n'ụlọ, chụpụ mama ya n'ụlọ. Ịghọta kịta si na ya na ya na-aba ama mbizi maka na nke afọ bụ ife gbakọtalụ nwa obele ego wee jisi ike wee lụọ obele ụlọ na ana obi ha. Ịghọta si m kịta na nke afọ achụpụgo mama ya n'ụlọ na-akwụgharị gbalụzi ọsọ gba na-abịa nwa ya na nwa ya bizielu. Apụ ifu gị so my dear, ihe a niile bụ nnọọ onye ekele afụfụ ya atakwa na onye ekerele ama nta, maka na ọ bụrụ na ekerele gị afụfụ a na ịkala isi mba na ịma nnụ nwaanyị ọzọ maka na ịfụ nwunye gị n'anya. And nwaanyị anụwafụlụ gị n'anya to wee endure all these things ma remain in your life. It's not easy. It's not easy. Anyway, people should learn one or two. Ịnụ nwaanyị na-abụ na elu isi na-abụ ọ dabalụ gị ekene Chukwu, ọ dabakwana gị ịtaba afụfụ dị ọlụ njọ gị. Apụghị ọtago maka na ịnụ nwaanyị na-abụ bụ choice, because nọ gị nwa chuzuru to marry second wife, mana nke gị dị iche maka na ofu nwa ka ị mụtara. Ịmagolo ka ndị be anyị si eme. So I don't know what else to say. I thank God that you're still alive. We're not quite helpful. At least people will learn from it. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.